Igbo ekene m unu. Igbo kacha ọnụ. Igbo mụọ ọnụ. Igbo zụọ ọnụ. Igbo rie aka ụmụ unu. Afọ m bụ Elias Odo Azaya, onye ọdụ ọsịsọ ka eji wee mara m. Abụ m osi ọra na Nepa. Okwu anyị ji bịa taa bụ ihe gbasara ihe nna m gwara m mgbe gboo, ya mgbe anyị ka na-etonite etonite, mgbe anyị na-eje mahadum nke mmụta, ihe a na-akpọ nọọsịrị. So ọ na-agwa m mgbe anyị na-eje mfe okenye m kene ya. Ọ bụ nwoke bụ okenye m kene ya, ọ bụrụ nwaanyị bụ okenye m kene ya. So mgbe ahụ anyị na-eje na-ene anya, onye ọbụla bụ nwoke nke ya na-ekwu ndewo, ọsị nwa m nọ. O nwere mbọsị ike na keta na-anatasị na-abịa kele mgbe ọnya na-abụ nwa dị ụta ha ọmụrụ ya n'ọkwanụ nwanne ka anyị n'ọkwanụ ụmụnna. Onye dị ụta bụ onye mụrụ m, si ya na onye mụrụ. Ọsị m ngwa na-ejide ya onye mmụ ya na-akpọ ego, ya bụ ego a ji egote ihe. Amụrụ m ọnụ ego ka mgbe ahụ mgbe were ya natara nna m. Tasị ya nna m ne atakwa m kene nna anyị ukwu ndewo, ọsị m nnọọ nwa m abatago, sị ya na m abatago. Nchi aka na akpa m weta ego a wee nye. Ọsị m kedu onye nyere m, sị ya na onye dị ụta. Ọsị m kedu ihe mere o ji wee nye m ya bụ ego, sị ya na ọkwa isi m onye ọbụla m fụrụ m kene ya bụ onye bụ m okenye. Ọsị m ha o were aka na abụ kwue m aka, sị m omeka m ya. Ee, so ruo ka chi fota, mgbe m na-eji akwụ ajụrọ m ya ese ego ka m nyere. Ejebego m akwadocha akwụ na-eje, ọkpọchie m azụ, sị m ngwa mụ na-ewere beta akara. Ihe o nyere m mgbe ofe ego ka mgbe ahụ ejeze m ka eyi bụ agote nke ọkara ya, wenete nke ọzọ. Mgbe m bataziri na nke na-ekwu ndewo, ọsị m ha ma abata, sị ya na m abataghị. Nchi aka na akpọ m weta ego a wee nye ya, bụ ọkara ego ahụ o nyere m egochara m ya. Ọsị m ka esi ihe ngota, ngwa ihe ngota. Sị m ha o jiri aka na abọ kwuo m n'aka, sị m nnọọ. Mgbe anyị mechigharị ihe niile anyị mere n'abalị, ya kpọọ m nọdụ a. Ọsị m ka ezi gbata na m egochara ihe ahụ o nyere m. Wee sị ya na ọ maka ihe mbọsị ọzọ, ya bụ echi. Si nto na-eche maka echi, si ya na mmeche. Ya were aka na abụ kwue m n'aka. Ruo nke mbọsị ọzọ chi efu, ọsị m ma m ejego kene nna m ochie, ya bụ nna mụtara ya. Ya na m akara okwu eje. Ọsị m na chifu ụtụtụ nje kene nna m ochie, maka na anyị bi ebe a dịghị edika ebe Igbo. Ọsị m afta nje kene nna m ochie, ma eje kene nne m ochie. Ha chance so n'ihe a ka m ga. Ọsị m na chifu ruo ụtụtụ na o sogide bụrụ na m abịara bịa kene ya, maka na ebe anyị na-alarụ ụdị iche, ebe ha na-alarụ ụdị iche. Ebe na-anya ochie bi dịka site ebe niile ebe niile, o nwere onye ha na ibe ya na-alarụ. Mpụta ụtụtụ nje kene nna anyị ochie, mpụta nkwụ aka n'ụzọ kpọmkpọ. Ọsị m onye, si ya na mba Elias. Ọsị m oke anyị alarụkwa, si ya na anyị la. Ọsị m nnọọ jebe na nke nna anyị ochie, kpọkpọkpọ nna anyị ochie ndewo. Ọsị m kedu onye na-ekwu, si ya na ọmụwa. Ọkpọ m ava nje, si ya na m bịara ịma m ihe larụkwa. Ọsị m na ya lara m nnọọ machitebe azụ. Mpụta kwụọ aka n'ụzọ, nna nne m abatago. Ọsị m oke ma ejesigo, si ya ee. Ọsị m ngwana mama ji mahadum mmụta taa na o nwere ebe anyị eje
Tata abụrụ maka ije ebe a na-amụ ihe mmụta na anyị eji ugbo taa bụ mbọsị ugbo agaghị m agba ya ihe niile a anyị ejebe mpụta echi enwere ike ọ bụ na akpọrọ afọ m na mahadum ọ bụ na ma bịara letara echi aka m chebe aka ma pịa m ya mgbe ahụ a na-apịa 6 lashes a sị akpọ ya n'olu mmụta ndobe aka ma pịa m ya ugboro n'isi a na-apịa m ya o nwere ihe ọ dị m cha ntụrụ ihe nna m gwara m ka m na-efu o nwere ihe dị ka nne gị jee gwa gị ma ọ sị gị nke a sọfa nna gị kwugoro ihe kwuru ka ọ ya ji dịka anyị si ekwu okwu a taa ihe gbasara ihe na-eme mbọsị nke taa ụfọdụ n'ime anyị achọghịzi ige ntị ihe nna ha kwuru ma ihe nne ha kwuru ihe nna ekwu ọ dịka ndị yutu na-anụ olu m ebe ọbụla ha nọ ha nọ Ọnịsha ha nọ Enugu ha nọ Lagos biko ndododo anyị gee ntị anyị nataba ka nụrụ ihe m na-ekwu ka anyị nwee mgbanwe okwu a nachiteke n'azụ omenala anyị nachite azụ dịka o si dịbụ na mbụ ọ ga-akakwa mbara anyị uru ọ ya ka okwu m ji wee bịa taa Igbo bụ Igbo ekene m unu